Because ọnụ mara ihe ọ gụrụ ụkata ọ gụgara tutu ya bata n'okoro nta na aka anụ isi n'azị nchewa ọchị nsị o rutere ụlọ. Yes, all the man that Kanu Maazị Kanu ọhụ ikudie ọ ya bụ ụwa great grandfather ọ ya ka eji gụọ m ụgbọ ọ ya ka eji gụọ m Kanu. So nke ya onwe papa nke ya na-aza Okoro nta okay, whatever. So let me go Okoro nta. So you just so daddy boy mama wonya papa ya so all you do me so eba wenya mafia eba nini ba ndeka I can say about that. I want not talk to you. Mama, okay. Hey, dream. Yeah, what? Mau ka le bara yamba wo. That's good. I get the paper. That is how the man house. The man house of Ntambo. Where Guaga. Oh, Lelu. Oh, mood house. I got to tell you know. Oh, Lelu can say it. I never adult you one gas. You want them alone. Yeah, we're going to heaven. Because all who large, but all mood house. But they buy it. Like a man who lives. Also, by the man who took the bush out. I said that I have his idea. He said, you work with our work. You walk with your money. Don't remember more. I got to say. All about we see, maybe that's what I want. That's the way I use it for you. This is for you. If that's what you move around. Maybe I'm not so about a year. Can never move to anywhere. Make Monsia, in here, well, maybe Sarah, they move. Bye bye, we see ya. Fuck one, if we're going board. So, more no, I think I got any wine. Eji chuaja. The man in your chair. Ewe kwa rada nta zisi gbo za isi gbo proteba. Oga isi gbo o se Anyi so ba we anyi so ba yi gba. Nda ba ya fun wa. Papa se ba. Aga fun ko ba. Ba ro yo ne ku to won. Papa ba ka. You onye Mama, my father will listen. Mama, my father will listen. You know him. Why about okay? Papa, now they had a pass left trade. Oh, Igbo. You never go along. You never go along. So, the question cow one of He's the type of Mari benden togus. Ya webo. Yeah, man. So I Obia hala ziozi. Mazi ya gebe ya zibo anya isi. Si avu ku avu osese. Mba ivre ya na anya. Obia anya mara ihe anyị na-ekwu. Arụ abụ na ya ekwe. Zie wozi. So shake me ya go mazi ya gikwo kwa na ọ na-abịa. And obia so ya anyị nọtụ ba na-ezi. Anyị sị ọ dị. Ka anyị duru kwa wo bata n'ebe a. Ka wo mara ebe ọ ha bi wo bi ọfụrụ. Yes. Ọkwa ihe m kwuru. Ayo. Si ebe ọ bụ obi ọfụrụ. Si enwe ebe anyị zapụ ije ọhụ.
dị ụtọ na ebe a abaghị aba asị ngwa unu gafee ebe ọhụ si anyị niile ihe unu ezi ya wee ezi ọhụ Bam. ịghọtara so ihe dị Papa ya bịa gwa nke ụlọ. na-akọwa so mgbe o ji fuga kpagara anyị ụbụbọ ava ga-ebata na okorokanụ nta nsisi ụka so ngwa bịa ije ngazi gị ebe ọgwụ ha agaghịza bịawa Ngwa ya bịa lee nke okoro. okenigbe okoro Ọ dị ama ama. Nke soro na bekee. Ekpọ mmaza. Mụ nọ n'ubi ugbu a. Eyi ike. Ejighị egwu. Nna arịọ Chineke sị, ebe ọ bụla ụmụ anyị nọ, papa, wezọrọ ọkpanala pụọ, ụmụazọ ọkpanala, lọkwute anyị n'ụlọ a. Dadozie ezi. Ala oge akara ka eruo anyị. Otu a ka ọ dị. I vocab it and it happened. Ihe akwa afọ pụrụ. Owu January ka anyị nọ. Owu omebeghị. O mere. Is it not a confirmation? Dede says, ibe m ti nka anyị nwe. N'ime mbụ ebe a wụ ụlọ okoro nta okoro kanụ nta with the son of the Indian. mgbe ịhụ ị bịara kwuo okwu gị kwuo m jụọ gị sị ndị a ava nna gị ga-ebịa okoro ga-ebịa kọwaa ya kọwazie ya bịa doo anya nchịwa ọchị bikọs m maara na iru onye ebe i kwuru ava wee ebe ị bịara so ya mere anyị ji kwugba ebe m sịrị ọdịghị ngwa bịa anyị gaa n'ime ezi ahụ ụkwụ ezi anyị a ebe a ka anyị zaga ebe ahụ